I'm serving is. What did you say now? It's traditional. So you said, I will say we should remove this key. Remove these keys. Remove these keys. Let's go with it. I'm not going to miss you. Then, how can I manage to go on? Okay, just not to know remove it. How can I manage to go? Wait, leave me. See. Okay, you know the people waiting with you. I'm going to go. One of them is straight line. All of you. No, you won't buy anything. You say go find madam, that she's a beg. When you come here, you walk come. Fast. I don't know this place. Who got to come? Since my mother don't know, I never know this place. You don't know. Simple and short and follow the emebụ video wee na-asị na arrest Peter Mbah na-eme ndị dibịa na Enugu State n'onwe ka o si dị datikede kpoko na ndị ọjọọ na ndị ọma, because even the Bible said it na nwe mgbe ụmụazụ Jesus for onye na-perform kwa miracle ma go na-eme things in the name of Jesus. They came in and they asked the master, should we stop the Mba? N'ihu ya n'ike no ye mebi ihe. N'ihu data ọka ahụ n'ike, ihu data ilulu ahụ n'ike no ye mebi ihe. In other words, mgbe m mechara that video na nọrọzie mago na-agazi na scroll through somebody wee tụọla m video kedu ihe atụ video ebe onye dibịa ejide si na ọma nkata ma oyi elu ụzọ ki o pechila apechi kata ma ya ka ọ nwụọ. Kata ma oyi elu ụzọ ki ka ọ nwụọ. Na-ajụzi gịnị na-ese biko nụ ụmụ ibe, does it mean that no nwere ihe ọgbachi na that key ahụ o si kata ma oyi elu ụzọ ka ọ nwụọ? Ki mmadụ gbachila agbachi asị gị oke na emepe this key ka isoro ndị uwe ojii gaba. If you go that to complain aha anyị na-enye that na ajọ ọgwụ dị n'ala Igbo anyị dị too much. Ajọ ọgwụ dọ n'ala Igbo anyị ọ dị excess. Ndị nna nna anyị ha I begin to wonder, ha na-agbachi mmadụ na key dosa na shrine ha, ka ha na-agbachi client dosa, ka ha na-agbachi mmadụ aga n'ihu dosa na their shrine. Abịa m etinye gị esikwa na ọkara gị mma na-agba gị egbe n'isi, na-agba gị egbe ka ị nwụọ. Because now this brings my attention to ndị anụnwa na-eme sinu na go back to your root. Biko nụ ka njekene root nke a ọ root ọdụ akpụ ka ọ root mkpọrọgwụ ka ọ bụ root ọjị ka ọ bụ root ede, because I don't still understand what is happening. So at this point now, ma'am, this message is going to directly to Peter Mbah. Peter Mbah dodo enwere ndị iji jisie ha ike, enwere ndị iji jisie ike, because this type of person so now the reason why oya bụ inecha anya esi na ha nche ine bụ ofu. Just like the way I say attack all pastors the same, all churches the same. Mmadụ mgbolo na ka ije go church fu ebe agbachi church dosa. Agbachilu mmadụ na ki dosa na church. There are so many ways ije identify dibia, ije identify a pastor bụ fake. One of the simplest ways to identify ha bụ na kwụwa ụgwọ ka ewe buele gị amụma, kwụwa ụgwọ ka ewe kpele gị ekpele. That is the simplest way to identify them. Mana gwa kene m dibia eje na bịa na ana Igbo anyị today
without idosa ihe na ana ka e wee gọọlụ gị ọfọ, without idosa ihe na ana nwe bụ na ịbata dibịa ahụ whether ma ndị ezigbo ma ndị ọjọọ, you must surely drop something, must leave your hand. Ọsụkọ ya bụrụ 100 naira ihe dosalili ana ka e wee wụọ ọjị. But there are so many thousands of churches in Nigeria today that ihe abanwo inweke ibata just kwado na be gị ka chọọchị nata whether na-enye offering na inyere offering na-ekwu tachi na-ekwuru tachi nwere onye ọgbasa. A lot of people na complain na ụka na-ele ihe ego na ụka na-eme nke anụ gbakọ ego onye ahụ nye go offering sikwa ya na the person bido kwuba okwu ahụ the 20 years o bido kwube dada okwu akwụgide akwuo ya for 30 years or they will go 50 years. So nya gbakọ ego ahụ onye na offering since o bido gawa ụka from we can see na mo bido ma we gawa ụka nye offering we at age of 10 years ego okwego onwego na offering for 10 years. Nya gwagodo gị no, you can be able to purchase 1 bag of cement even ọchị na na church na ịbata the money in your offering for 5 years cannot buy it. A lot of people. Well, no, I'm not joking with you. The money in a offering for 5 years, depending on ego in enye, that ocha to tukwana I cannot buy it. Not to talk about the comfortability of ebe yano, the AC, the amplifiers, the sound to make all things well. You know, go you feel quite relaxed in the house of your father. Just go and verify all these things now. Some of those chairs, they're very, very expensive. I'm not talking about Ndorobachi and one area. There are some expensive chairs so ibatano no kitukula na nebini that negini an offering for 5 years. Siboy in a joker and one Sunday for 5 years. Makwa mala when then a joker in a year when the joker also 3 times or 2 times. When the Nigeria cross overnight, Eja first Sunday of the year. Haji see KJ seconds or the whole of January. Haji go 5th time. Ozozi afahano can wake a woman was a mother name invite. Ombos Easter. Ombo boni mago had to go emotion. I mago that kind of thing. Yeah, they were gonna dewe. Habido kwagawakwa. We konya in a year oga kaliano ko gaya like 10 times or 6 times, depending on kadi mood suvedelo. Mana onye bụ na na-ekwu na ndị ono oke eligbo ya na ndị ono oke eligbo ngwasị onye ahụ oke mee kene bupụta akwụkwọ iji mee akaụntụ iji at least ị na-ekwu okwu na oke eligbo gị ibupụta akwụkwọ iji mee akaụntụ isi na-enye offering. Okay, you decided to be marking this Sunday. I gave 3,000, I gave 1,000. Obi onye ekwede unu nwa most people obi ama nkwe gị nye offering 3,000 na church mana obi ya aka gị i subscribe wa phone gị 4,000 2515 mana achọwa inye offering na achọwa the lowest denomination out of it ka wee nwee ike wee nye nwa offering. At the end of the day, apụta n'internet a na-aba they dupos, they did this alụọ school amanganwu kedu onye gwa gị na ha na-aga nwe how many people no free scholarship na school of all these churches. But that's by the way. So biko thank you for watching. Please change your mindset. Peter Mbah biko ọ bụ na iji ude ndị anọ ụdị nwoke anọ jisie ihe ike o ka ọ dịkwanụ.